Ụlọọrụ Anambra State Erosion and Watershed Climate Change Agency, ANSWCA, na-achọ njikọ aka n'etiti ya na Anambra State Association of Town Unions, ASATU, iji kwalite agha a na-ebu megide ọdachi gburugburu na steeti a. ANSWCA kwupụtara nke a oge ọ na-agụpụta ihe n'iru nnukwu ọgbakọ otu ASATU n'Ọka. Onye nta akụkọ anyị, Blessing Uchendụ, wetara anyị akụkọ a n'uju ya. Ka anyị sonyere ya. Anambra State Erosion and Watershed Climate Change Agency, ANSWCA, bụ nke ọchịchị na ugbu a guzobere iji wee nye aka lebanye anya na mkpamkpa mbuze na-akpa na steeti a, ya nakwa ime ka ndị mmadụ mara ụzọ a ga-esi gbochie ya, nakwa ime ka okirikiri Anambra dị otu o kwesịrị ịdị. Ya bụ otu bụ nke onye du ha bịa bụ onye project coordinator, ya nakwa onye chief executive officer nke ANSWCA, bụ Ọkammụta Philip Phil Eze, kwuru na ha chọọ ka ha na ndị ọchịchị ime obodo jikọọ aka ọnụ inye aka wee gbasaa ya bụ ozi gbasara mbuze, ya nakwa otu a ga-esi wee gbochi ya, na iji wee wega ya bụ ozi n'ime ime obodo nke Anambra Steeti. Ka ọ na-agbara ilu nyegara mkpamkpa ọdachi mbuze na-akpa na ala Naijiria, ọbụna karịsịa n'ọwụwa anyanwụ a, Ọkammụta Philip Phil Eze kpọkuru ndị mmadụ ka ha na-enekọta okirikiri ha anya otu o kwesịrị ma na-edobekwa iwu niile na-achị ya. Ọ gakwa n'iru kwue na ha ga-eguzobe iwu ga na-achị n'ihe gbasara idobe okirikiri otu o kwesịrị ịdị n'obodo niile dị iche iche na steeti a. Ọ gakwa n'iru kwue na obodo ọbụla dị na Anambra Steeti a ga-arọpụta kọmitii ga na-ahụ maka mbuze iji wee jikọ aka ọnụ ịhụ na a chụrụ ya bụ mkpamkpa mbuze na-akpa ụkwụ elu ana. O kwukwa na ya bụ kọmitii bụ nke ha na ha ga na-ejikọ aka ọnụ iji wee nwetazuo amụma aka na-achị steeti a, bụ Ọkammụta Prọfesọ Chukwuma Soludo, nwere iji mee ka Anambra bụrụ nke na-adị ọcha, na-achakwa edo edo, ma dịkwa otu o kwesị. Ka ọ na-anabata ndị ahụ, ka onye National President nke ASATU, bụ Ọkaikpe Titus Akpudo, onye nke toro ya bụ amụma ndị otu ahụ ji wee bịa, ma kwekwazịa nkwa na ha bụ ndị ọchịchị obodo akpọrọ President Generals ga-ejikọ aka ọnụ ma nye ha ezi nkwado otu o kwesịrị. Site n'Ọka, abụ m Blessing Uchendụ maka akụkọ ụwa ABS.